ndị be anyị ndewo nụ. Keta wụ izu Chineke ekere nnọọ izu mara mma. Asị m ka m gwa unu, ihe anyị na-eme taa bụ nnọọ omume ụmụaka ndị bekee na-akpọ Children's Day. Onye mụ na ya nọkwado na studio taa ikwu maka ihe na-eme n'obodo anyị Naịjirịa na otu ụmụaka si omume ha na-eme. Ahịa wụ nnọọ Nwaada Chinyere Okoye. Ka njegodu bata, anyị bata ya anyị abịa kpawazi ahịa anyị nwere ikpa. Ndị be anyị alaghachile na ezumike ntakịrị anyị gara. Ka Nwaada nọ ebe a gwa anyị onye ọwụ. Afọ m bụ Nwaada Okoye Chinyere. Abụ m onye Anambra Steeti, dịkwanụ na Awka South Local Government Area. Awụkwanụ m onye nkụzi nke a na-akpọ secondary school n'Abia Steeti. Ime ugbu anyị kwuru na iwu nne onye nkụzi ndị secondary school because ịbịa nnọọ ndị secondary school ahụ ndị na-enye anyị nsogbu. Tupu anyị ekwuo ya, achọgodo m ka ịgwa anyị ka ihe iche nnọọ enwere ike ime maka agwa ụmụaka, ihe ndị nkụzi ma nne na nna nwere ike ime maka agwa ụmụaka ugbu a. Agachọrọ m ndewo. Nke izizi bụ na ọrụ nne na nna ka ọ dịrị ime ihe nwa ha na-eme ma agaba skuul. O nwere ihe ndị oyibo kpọ charity begins at home. Ile anya n'ihe na-eme n'ụwa nkịta ahụ efu na soshal midia, nke a na-akpọ soshal midia ewelugo ọnọdụ n'ihe niile na-emezi na ụmụaka a na-azị agụ akwụkwọ, ụmụaka a na-aza constituency. So ihe emego ụmụazị kịta, o nwekwe nke a na-akpọ Facebook, Twitter, Instagram, TikTok. O mego ụmụaka ha na-azị ama ebe a na-aga aga. Ihe parents suppose ị na-emebi na-amonito ụmụ ha ma agaba school because some of them na-aga eji phone igwe nke a na-akpọ iPhone. Ha ruo na school, ahapụ school ezi ha mere ihe ọzọ. Suppose ị na-amonito like ka m welu for mgbe m nọ na JS1 class. Nwatakịrị mụ na ya nọ na klaasị na-akụzi ama m na nwatakịrị dị ime, and mami ya suppose ịma na nwatakịrị a dị ime, mana due to gịnị carelessness Emeghị ma parents ya enweghị time eji akpa nkata. A na-eme business 9 o'clock 10 o'clock wee na-abata ya ama ebe nwa gị na-aga gị na-ama ebe ọ na-eshi ege. O wee bụrụ nọ ndị nke a na-akpọ kọpa wee tụgharịa ime. Mgbe kọpa bịa tụwa anyị ime, o wee nye ego ya jee shie dị ime. Ịma na ishi ime kịta ahụ ọwụzi ọ naghị adị izi ya ama mgbe akpa nwere eso wee. But ka m si bụrụ onye nkụzi, because ịbụ onye nkụzi adịghịkwa izi because ọkwa na-ekpele ịbụ na ụmụazị a. So na-achọpụta na nwatakịrị bịa na klaasị na-akụzi nkụzi ọ na-eyi ụla. So ofu mbọsị mkpọọ ya si ya bịa gịnị ka kemgbe ọbụla ịbịa na klaasị na-alalụ ụla ọsị ma ntị malaria. Nsi oke ya bịa ka ije nke a na-akpọ dispensary na onu ndị iti ka ije mmanụ ihe na-eme ewelu ebe a. Dọkịta wee sị m na ibe mere na ya emegodu pregnancy test. So wee merenụ pregnancy test wee chọpụta na obere nwatakịrị dị ime nke a na-akpọ ya ọnwa 2. Then asa onye nkụzi mbụ wee duru n'elu wee gabanụ ka anyị jee fụ onye isi ụlọ akwụkwọ ka anyị malụ ka esi mee ihe nke a n'owike. I can't handle it. So mgbe anyị lụziri, onye isi ụlọ akwụkwọ wee sị the girl ka onye melu the thing ka onye melu wee bụ na kọpa mee the thing tụgharịa ime. So before then kọpa achọpụtago na a ga-ama ihe mee the girl. Ọkwalụ ngwongwo
chi n'ụlọ akwụkwọ laa because enwe ebe a na-akpọ corpers quarter. N'ogbe onye isi ụlọ akwụkwọ na mma achọ dis copper chọgide m ga-achọtalịrị ya ka anyị maa problem o ji wee na-eme odu karata. Wee bụrụ na mmadụ girl anaghị enwe efe nwatakịrị a o jee afịa 2 days ọ batabe a na-asị kekwe na odu parents bụ ya. So ihe nyezili m aka nji wee chọọ dis copper wee chọta copper ihe ha na-akpọ n'onu ndị iti PPA office ebe a na-asign PPA ka m nwetara adreesị onye copper n'onu ndị iti wee chọọ ya wee jebe Gombe State. Okay, place of primary assignment. Okay. Gombe State. Oh, the person be Gombe. Onye Hausa. Onye Hausa. Oh, onye ugwu na Gombe. Onye Hausa made the thing. So, emeche nweteze copper. Asị na copper ya anụ ya. Na copper ya anụ ya na nke ahụ congratulation message for Yomi. Ihe check ni nwa no JS1. Ịnụ copper because mami ya akụzilie ụmụ ya na-akpọ sex education n'onu ndị iti and the environment ọ nọ na ya wee to cost ya mami ya ejile ekpele wee social media bịakwuo mebiela anyị wee afụ nwatakịrị dị 10 years 12 years 11 years ọ gba ọtọ ọ na-egosi anyị na-eme anyị otu na-eme anyị otu n'ọya wee ihe ahụ a na-ekwu ịma otu isi kwuo ya na ihe ụmụaka na-eyi ha na-egosi anyị ha na-ekwu ke ihe iche maka na ihe awụrụla ihe na-emenụ ke ihe iche na nne na nna ma ndị nkụzi nwere ike ime nnọọ iji gbochie ụmụaka na omume a ha na-eme na ihe social media na-aga. Ndewo mana ọ ndị nna nna na kọs ya because o nwere nke mụ na ya na-ekwu one day ọ sị m na anọ na civilization this thing time no civilization ka anọzi kịta so onye ka o ji gonye nwa ya phone. Ị na-egonye nwa phone ọ nọ higher institution ị na-egonye phone ọ sị na ọ na-eje eme assignment onye mezi ụmụazị dịkwu dị lazy kịta nwezi nkecha ego akwụkwọ all parents so akọs ya and secondly ndị nkụzi suppose nwatakịrị ọbụla ji phone wee bata school esizie ihe o je kpọọ parents ya bịa kọọ ka esi golie the phone without that they suspend the child from that school ime ihe 2 or 3 people na the school. Mana ihe na-ewe m iwe bụ na ndị nkụzi na-aga elie aka azụ asị na mpịa akwụkwọ nka na ha chọọ pobe ha chọọ ka mmadụ ihe na-akụ enwere isi because even Bible kwurie you understand Bible si do not spoil the child ka esi wee kwuo n'onu ndị iti you understand. Don't spare the rod and spoil the child. Yeah. So ihe mere bụ na parents ya akaba ahụ tiekwuoro ụmụ ha n'otu ezigbote otu dị n'ụlọ ụka like Bible study, girls guide, brigade, ụmụ societies anụọma ha maka Chineke. If not ụmụaka anyị amala in the next generation ihe otu anyị esegbu arụ because ịwachi ụmụaka kịta ha madị anya phone karịa gị nwa nọ dị ebe a sef onye nke ị na-agwa ọsị phone but ịbịa zụọ nwa gị n'egwu Chineke zụọ ya n'egwu Chineke n'ime egwu Chineke na-akwụba ekwu nke Chineke mkpafuga ihe na-ekwu n'ime Chineke so okwu n'ime Chineke ọ na-apụ isi Chineke biko ya nọdụ eluigwe nwa ya anyị kọva ofe gị nwa bụrụ nne na nna na-eme interaction ụmụ ya na-akpọ interaction a na-eme na school niile you interact with the teachers jụọ ha problem ebe nwa ahụ si ọ bụrụ ị na-eche mbọsị ya eme jambụ ejewa antị biko onwe ihe nche ịgwa ke mbọsị ya ebido special center because mụ nwa anaghị ata special center ihe mmemme wu ihe dị na ule akwụkwọ enyi m ga-akụzichọ ya ọfụma so mana ọ bụrụ maka nke mbọsị a ka esi ka ịfụ m na lọ ka nye wu mgbọ nke a na-akpọ mgbọ a na-ama enye mgbọ oke mgbọ wet ndị nọrọ anụkwa na ndị mmadụ even parents na-akwụdị ụgwọ ka ụmụ ha nweta mgbọ ha ji ele olile ka ezi ihe anyị ga-emekwenụ nke a maka na ịma na mgbe anyị na-eto emere otu nọ nne na nna anyị si zụọ anyị ka otu ị nwere ike isi kọwa otu nne na nna gị si zụọ gị. Nke mo nna m dị street
mgbe nne na-edi WAEC sef amabeghị m ka apụtabeghị mgbe ahụ but mpa m na-adọ m aka na ntị sị m ịfụ ịdalịa ịda tere pas ya. So mgbe anyị niile tie effort mgbe anyị na-eme uwe anyị pụta na skuul mgbe a na hostel anyị gote bọket gbanye mmiri ụbọchị eze anyị were ụkwụ anyị banye cheni ya because that our school ebe m gụrụ akwụkwọ wu Federal Government Girls College Buzo Delta State. That time iwe ọchị ya mgbe a between 1990 na ndị 2000 something fụ na o nwunye dị iche na ya mgbe ihe a na-akpọ neko GC neko ihe niile apụtabe GCE na but neko apụtabe neko apụtabe neko GCE bifo ine na-enye ị ga-agụcha SS3 okay nwere neko GCE okay nwere GCE nkịtị nwee neko GCE bịakwa nwee neko nwekwe WAEC so nke a dị ha niile wụkwa special center onye ka ndị gọọmenti ga-enye anya n'akwụkwọ ụmụaka na-agụ kịta because ọ bụ na gọọmenti na-eri anya ụmụaka anyị enwe onye ka baa skuul sorting abụla order of the day because nwatakịrị zụrụ ọfụma from secondary school JS1 to SS3 ọ bụ secondary school onye ya chọpụta ya ọbụla dịka ihe university mpama adịla ready for sorting ọ dịkwunu ready for special center mgbe ọ pụtabeghị mana ọ ya na-adọghị aka na ntị mgbe ihe parents na-abụ nwatakịrị ya na boarding house ezo Shoprite gojuolie nke m mgbe ahụ ofu mkpụrụ milk ofu mkpụrụ milo na ofu capin biscuit na sugar anyị ji capin biscuit last school nya ka iyi use tem awụ ewe na ịkpọ ya na phone si na adọ si gị ijee na nke a na-akpọ dispensary iluo na dispensary n'onu ndị etitiwere ebe ahụ ya na-anata nwa anata so iwe ọchị ya ịfụ na mgbe anyị gụrụ akwụkwọ na kịta ha dị iche iche biko fon adọ mgbe ihe dị fonu dị na landline na this 1000 unit ọlọ ndị ji ego na-ego 1000 unit mgbe edebe mana ụmụazị kịta achọghịzị ịghọta ị na-agọba ọ na-asị ọ na-efi efe ọsị anti don't worry o nwekwe nke menu nke njide SS2 onye nọ SS2 26 years o suppose ị nọ SS2 26 years e suppose ị nọ SS2 mana ọ nọ SS2 na-eji iPhone 11 na-akụzi nkụzi ya na-akụzi that day with government. Do you understand? Osimanti come back na ya understand lo ya na-akụzi na board I should rewind back mgbe je nso ka mma ya na-akpọ rewinding back wee bụ na nwata a na-ekiri ya na-akpọ blue film nwa SS2 wee concentrate ye wee na-ekiri mgbe m bịakwutere nsị ya nna ka ihe na-eme m nwatakịrị asị m winda anyị amakwa n'oye windo onwe this afternoon nnarị ya the phone otu o si mee the pop otu o si na-ekili the pop na-ekili njide the pop dị ka nye mpịa ka mpịa afụ wee bụ na papịa wụ ndị soja mamịa wụ ndị isi anụ ụka nwesị onye kpọọ mmịa ka mmịa bịa amala enye punishment ya bịa ma before then ejego report onye na onye isi ụlọ akwụkwọ wee kọrịa ihe na-eme ya anyị na-afụ na school every day wee sị oke ka emee ihe a na-akpọ n'onu ndị iti invitation of parents to interact with the owner of the school that is onye isi ụlọ akwụkwọ. Mgbe ha bịa nwaanyị ekego ọgọdọ n'ukwu si n'ụlọ wee bịa wee sụrụ m asụsụ ndị obodo wee bịa na ya ya akụgbuo ntị taa na ya ya egbuo ntị taa mana ọ makwụ na ntị kekwu nkwụcha chelu because mụ nwa anọ m my right yes because ya asị m mfe ụdị ihe a gba nkịtị because o setie antị ka a na ndị teachers ka a na-akpọ then mgbe nwaanyị bịa nwesị nwaanyị nọrọ ana na ọbụla di ya aghọtaghị ihe na-eje m nke na-eche ha enyewe oche taa ka anyị kalịa nụ ka nna na nwa. Mgbe m na-akọọlụ the man was surprised na nwa ya nwere ike iyuzu iPhone duto na the man anọla anọ n'ụlọ nna ya ma adịdị na nwa ya na-eyuzu iPhone so mama ya onye go the iPhone almost 100 and something ọkpọ ya si ihe eji wegolu nwa ya iPhone ka ọ wee dị civilized ka o so ndị bie na-ede assignment a na-ede assignment na phone ebe nwa ya suppose ije library ebe ede ha akwụkwọ dị iche iche ụmụaka ya use ahapụzi akwụkwọ gaa na phone sometimes this phone ha na-ekwu ọ na-emere ọ na-confuse kwe ha
because ọ bụghị ihe niile onye nkụzi ji ụgụ ka ị ga-asacha because mụ nwa nye gị assignment si gị dee mma ama na isi na polu dee ana ị ga-adalịlị ya because ihe ji nye gị assignment a is for ịga jee chọọ ya na library make sure na ịta afụfụ wee chọọ ya ịchọcha anya idee ya den wee cs na onye anwa ma ihe ọ bụ ime mụ na papịa wee kwuo nwoke ekwuru okwu ya tụtụlụ belt ndị agha wee kụbịa na oyi egbe asị ọ ga-aka na-egbunye ebe a ihe ana n'ụlọ igbu onye nye ya ebe ahụ o biko ma wee jiri dị fon otu wee sị na-eke n'ihe nwa ya esi m na onye a suppose nọ yetre na onye ọtọ nọ Canada emeleko dọkịta n'ụtụ mmịa na-abịa akọwa ọpụtụ ya nke ọbụla ya chi ikwu ya ihe mmịa kwuchie mmịa ihe legins kwuchie mmịa kpọ ụmụnna na-achọ igbu nwa ya chi ime ege nwaanyị ọ na-anọ kọsa agụ nwaanyị ka ọ na-anọ na-adọkasị onwe nwee said woman ị na-adọkasị onwe na nwa wit paka 26 years SS ntị paka mgbe m nọ 10 years JS1 ka m nọ ihe na-eme na ibi ịnụ ọgụ ibi ịnụ so onye nkụzi ọgụ na mama ihe m ga-agwa gị na mama ihe m ga-agwa gị so ihe a ka emegide dị ma wee kpọrọ nwa si na ọgụ China ruo kịta dịbọ ya nọzi na skuul ya si na ya gụcha ya jee chọọ ihe ọ ya alụ ọ bụ ọlụ aka ya jee chọọ n'ike agwụge ezu ka ya esi nwatakịrị ya repeat SS2 4 times mana ị na-akụzi nkụzi onye ege ntị ọ nọlụ obuli ya na-ekiri ya ana ifu ka o si okilicho omee nke a na-eme sendị elu ya ụmụ enyi ya nwaanyị send kwanye ya na WhatsApp group so all those things so ihe niile aka ịhụcha na phone ya I'm telling you parents suppose ị na-amụ even the father was na-asị m na ụmụ ihe a na-eme nọ mma so the man wee sị the woman so onye nye ya ego iwe ego n'itie n'ụlọ iwere ego jee go phone ọ sị ya na ọnwụ ya ya chọọ ihe emebili enwe ya so ihe nwa emebigo so ihe ị na-ekwu dị na ụfọdụ ihe na-emere ụmụaka si na parents nne na nna ndị nkụzi na-agbalị naanị ya na ihe na-emenụ ndị nkụzi na-agbalị ụfọdụ nne na nna wu ndị na-emekwa ihe a na-eme ụmụaka bịazi ọdịzie kasị na ha wee furu efu ihe a na-aga nnọọ na soshal midia ọ dịghị nọ mma maka na mgbe anyị toro emere otu anyị si too ọkwa na ihe mere m ji jụọ gị si ka otu nne na nna gị si zụọ gị si na azụrụ gị in the strict way ịzụ ụmụaka wụ ihe dị ihe na mana ihe anyị chọrọ na wụ emere ihe na-eme ugbu a ụmụaka abịa nnọọ ha bịa ha chọọ ị na-eme nnọọ ka ha na-akụ nnọọ ndị ha tọrọ atọ especially na ịbịa na school ndị ha na-akpọ ndị tọrọ ndị ọzọ ndị senior bịa ha na-intimidate ndị junior ka ihe nwere ike ikwu maka ya maka na ihe a na-emekwe abịakwa na ụmụnne ka otu ka ihe ị chere nwere ike ime na ihe a sometimes ọ na-esikwe na skuul kwa nke a na-esi na skuul because ọ bụ na skuul nye iwu tinye afọ na ishire junior emene edisrespect na senior ụmụ ihe agha eme because ụmụ iwu ya abịa tie na skuul edewe dị iwu mana iwe ọcha skuul niile kịta ha daa iwu ịbịa ka ịgwa asị na anwe kọntaktị na ọnụ ndị iti akpọ obodo oyibo erilizie mana ọ bụghị kọntaktị bụ isiokwu bikos icheta ihe ha mee na Akwa Ibom mgbe a sị na amolesi one boy na-achọ ị na-atị ya n'otu nzuzo a na-akpọ gay nwoke na nwoke mgbe a bịa jụọ dị onye nwe dị skuul ajụjụ ịfụ ihe ọsa na ọ bụrụ ya nwe nwatakịrị ụmụ ya nche ịgwa ndị nwe skuul ma ndị nne na nna ekwensu efu ọkwọ mmadụ bụ ekwensu ndị nkụzi ya wee ekwensu rieli ndị nwe skuul ya wee ekwensu rieli ndị na nna kwuo ekwensu mee gịnị rieli so ịbụrụ onye nkụzi bụ onye na-akụzi nkụzi fụ nwatakịrị ka ọ na-agafe ụzọ ịkpọọ parents kọrọ asị ya na nwa nwoke na-agafekwe n'ụzọ nwa nwaanyị a na-agafekwe ụzọ dende amakwa na distin ekwe maka mbọsị oseti ọkwọ ka ya kpọ den ịma nke dị ilu skuul ịkpọkwa ndị skuul si nekwe dis senior na ọ na-punish dị junior but sometimes ndị nkụzi anaghị etinye ọnụ na those things duto ndị senior na-achọ ọrụ ha bribe a na-eme na-akpị aka azụ onye bribe anti don't talk ụmụike onye anti emechikwe n'ọnụ anti emechi ọnụ ihe a ga na-emenu na side ndị obodo ọwụnụnụ n'ebe a ka ọ na-eme
because this discrimination ọ dịgo too much anụ abatakwa ọ na-emekwa etu ọ bụrụ na ibulu onye obodo ahụ abụ na achị wicked gị maọbụ na senior ya or something ozie senior ọzọ eje mee all these things need to stop ya. And junior and senior hostel are supposed you know together. It's supposed you know senior hostel and tie boundary when security, because when can with security boundary senior you don't enter junior hostel you don't enter senior hostel maka ime ya otu a ọ ga-adị mma emeli otu a ihe ya na-emebi na ịkwa anyị mgbe niile senior ya na-amolest kwa junior ya na-amọ because ibe na secondary school ebe a ka gay lesbian oshi amagba cult ebe a ka o si winda ebe a ka o si nke wu winda wu afa cult ha bidoro ọfụ ụmụ secondary school winda asị ya ntị winda ọmaga aka n'ike ọgashi ike and parents na na-anọdụ tin mana iji some parents like one family interact I was interacting there one day say ka eme nwa nwoke ji eje ba court ọsị ma ntị na nwa nwoke aje nwaanyị kunye ọtọ sị na nwa ya nọgodu na court nọ maka intimidation ka o ji wee ba court onye nne nwa kwuru nwa fi otu a nọ maka intimidation so atọ onye chọọ onye okwu n'afịa ya kpọọ nwa nwoke ọbịa nwụọli ọgụ ndị winda so efuke all these things parents na-esokwa akọs ya because ya asị onye nkụzi nwe obligation ma onye nkụzi nwe ihe ọ na-eme n'ụlọ ya bịa onwe ike ọ bụrụ na onye nkụzi anwụ ụmụaka nke n'ụlọ ya bịa ka ọ takọwakwu family as I said n'izizi charity begins at home. Ma ihe anyị kwuru taa Nwaada Chinyere anyị ga-akpọtakwa gị ọzọ maka na emere ụfọdụ ihe anyị kwuru nnọọ ama m na anyị nidiri nnọọ igbu kashia maka na oge adịrọ ihe mere anyị na-aga ekwulie ndị be anyị akpụ na anụ ya na ọzụmọzụ ụmụaka nọ n'aka ndị mụrụ ha emere otu ị ga-esi zụọ ụmụ gị na-enye ha nnọọ ndụmọdụ mee nnọọ enwe ihe ọbụla ha na-eme ị na-eso ha maka na mgbe a mụrụ anyị mgbe anyị na-eto nnọọ inwe ike ịgo ihe site na-eji wetie ndị mụrụ gị ahụ ya ọ dịghịnụ pọsịbụl pọtụ ugbu a nwatakịrị ga-apụ enweghị o weta ihe nne na nna ya ga-esi ekwu okwu biko nne na nna nweenụ ohere ị na-elekọta ụmụ unu na-ele ha maka na ụmụaka na-eto karakta na-apụtakwa anyị mana emere ihe a na-akpọ adolescent after adolescent abanyekwe teenage age and teenage age with that dangerous age so biko nụ gbalịanụ ka unu na-azụkụzụ ụmụ unu ndị nkụzi na onwe ha gbalịa na enwe otu unu ga-esi nyere anyị aka ka ụmụaka wee mbara ya uru because asị na ụmụaka wu leaders of tomorrow mgbe anyị na-eto a gwara na anyị wu leaders of tomorrow do anyị ka na-echekwa mgbe leaders but still kwara ka ụmụ anyị